Bịa nso, bịatụ nso. Wepụ aka, wepụ aka gị n'ahụ gị, tewe aka gị straight. Tọnụọ. Agụ. Agụ. M sị gị tọnụọ, gị ekwuru ole onye ti gị agụ ahụ, agụ ahụ. Agụ ọwụ nna gị. Wepụ aka n'akpa gị, Chineke agba gị ọkụ. Nweghị ike gị na-efe odula hu akwa. Onye ka gị na-anọ nga ahụ ti gị agụ agụ? My sister. Ọ lụọla di? Olo. Ọ lụbe di, ya nọrọ nga ahụ eti ya agụ. Sorry. Gịnị onye tọrọ? M tọrọ ya. Agị tọrọ ya, ya na-etiri gị agụ. She's surprised, already surprised na. Ana m ajoin ya almost every time, but iwetebe m up, abi how did they say it? Es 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 nọrọ otu nga, ọwa interview ka ị bịara. Nọrọ otu nga. Achọga m ihe m ga-eji mechie isi m. Hafụ isi gị otu ahụ ị na-emechiri ya ọnya. Ọwa interview ị na tewe camera n'ihu gị otu a. Ewela iwe. Otu wee agụ agụ agụ. Ọ na-arịọma Chineke ihe ọma mere gị nga. Ewela iwe, ewela iwe, sir. Agụ na-enweghị ara, na-enweghị ike, ile etukwe gị agụ. Bishop, ị hụkwalanụ mgbe m mgbe m Chineke agba gị ọkụ onye hụ agụ. Achọ m data ọchị dị a. Aha gị? Nneka. Nneka onye? Onye nze. Ị wụ onye ebe? Imo State. Ebe n'Imo? Ọhaji. Ebe na Ọhaji? Ụmụapụ. Mma gị na mpa gị ha ka dị ndụ? Mma m adị ndụ. Ew, nne gị ọ nwụọna? Ndo nna. Gịnị gburu nne gị? Ọrịa ga ọrịa. Ụmụnne gị ọ dị ole? Ịnọ. Ị wụ onye oshi? Olo. Ara ọ gbagha gị mbụ? Mm-mm. Nkịta ọ taala gị mbụ? Mba. I ji agwụ ụra na nrọ? What does that mean? Ejụwa m what does ọwụ asụ ara gị. I ji agwụ ụra? What's egwu ụra? I don't know. Ana ị wụ onye Igbo? Ewela iwe. Ị sịga m eweli gị nwa wee shame to you, ike agbọghọbịa dị ka gị ma ihe wee egwu ụra. Ana ịzaghị onye Igbo ekughị eku bịa n'ụlọ nne gị na nna gị? Mm-mm. Eh? Mba. Ekughị eku bịa. Okay, I've seen what you mean. Asị Olo. m ekughị eku bịa. Mba. Amụrụ gị na mba? Yes, sir. Okposhi ichanụ na akpọ akpala kuku. Ew. Ewela iwe. Ị gara ụlọ akwụkwọ mahadum? Yes, sir. Kwụrụ ọtọ, were phone ahụ jide aka otu a. Ele mahadum ị gara? Heritage. M sị gị kwụrụ ọtọ, kwụrụ ọtọ. Okay. Heritage or university ka ọ private school? Oh yeah, private. Ị gara private university? Yes, sir. Nne gị na nna gị ha eji azụ nkịta? Mm-mm. Onye nwe nkịta akpọghị ahụ ewe? Ọwụ ndị neighbor anyị, ọwụ anyị, arịfa. Ọwụ another compound. I ji anyụ ahụ ma gị na nwoke nọrọ? Mm-mm. Ka ebe i si na-anọnyere anyị? Lagos. Ka ihe ị na-arụ? I'm a dentist. Ana m arụ eze. I ji arụ eze? Yes, sir. Eh? Yes, sir. Ọrụ eze. Ị mụrụ amụha ka ọ wụ ịnọ nke onwe gị? Arụgara m arụga m na clinic. Ị mụgha amụgha? Mm-mm, arụga m arụga. Ị na-eshi? Yes, sir. Ka ihe mere na ị lụbe di ruo ugbu a? Ejije m school, after school ma emewe project ọrụ, so o tekere m time. Di ị chọrọ, ele ebe ọ ga-esi, obodo oyibo ka ọ Naijiria? Sir? Di ị chege ka ọ bịa lụọ gị, ọ Naijiria ka obodo oyibo? Onye ọwụla ezigbo mmadụ. Ele ihe i mere Ebe bụ ọ ezigbo mmadụ? Chineke agba gị ọkụ. Gị nwe iwe ezigbo mmadụ. Eweli iwe. Gị nwe iwe ezigbo mmadụ. Ị bịara nga bịa gwa m onye ọwụla ezigbo mmadụ. Eweli iwe, sir. Nyenụ nga otu gị ezigbo mmadụ na ya dịka ewe ezigbo mmadụ. Eweli iwe. Ara gị o siri ike? Now ị ga-agbalị gaa ụlọ ọgwụ eme gị lab ara. Nwaanyị ara siri ike awụ ihe ọma. Kwenụ ihe m gwa gị na. Yes, sir. Nwa onye ara agbaga na family nne gị na nna gị? Mba. Pile ọ dị gị? Mba. Akwụkwọ o ji adọ gị ma ọ nwanne gị nwaanyị ma ọ anybody nọ na family unu? Mba. Mmadụ ole tarala gị? I don't understand that. Sorry. Bịa bịa gwafa aka Sir. n'isi gị. You did not understand. Bịara nga bịa English ndị ndị Eweli iwe. ndị Achọghị m furu ịsụ, achọghị m ịsụ English, but bịara nga aghọta m bịa ihe. English ndị furu eze. Sorry. Eweli iwe. Ị nọrọla nga were anya tụkwasị m n'eze na emeghị mmadụ. Come, damn you, achịla ọchị ahịa chesị mma plan gị tụọ otu iche fụchapụ m eze nọ m n'ọnụ. Achọrọ m Bịa ka imechi bịa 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 ahụ. aka. Damn you, damn you. Sorry, sir. Nwa bingo. Sorry, sir. Sorry. Kemgbe m nọ ha ekwu okwu, ga ewere anya tụkwasị m n'eze ma. Boy, isi m lemanụ gị na. Ọ n'eze ka ị ga na-ele m? Elegha m gị n'anya, ọwụ eze gị. And gị just mee ka m just hụda eze gị na. Eweli iwe, sir. Ụmụ okorobịa ole tarala gị? What's the tarala m? I don't understand that part. What do you say? Talk now, so I will understand. Ị masị iwe asụ ara. Sorry. Shame to you, nwa bingo. Good big big for nothing na-amaghị Igbo. Iwu Sorry, big sir. for nothing na-amaghị Igbo. Eweli iwe. Shame to you, ị bịara ga bịa afọ onye ka ife ọmụgara. Onwe onye, Eh? sorry. Ekuke Onwe. ekuke gbara kpara na kpara na Lagos. Yes, sir. Eweli iwe. Ị bịara nga bịa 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 jụọ nwanne gị tọrọ atọ what is good atara gị. Eweli iwe. Ya na onwe ya toro n'Owerri, mụ na onwe m toro hie. Eweli iwe. Damn you! Damn you! Eweli iwe. Ịwa Onye ada! kpọ lee Ịwa uncle ada! Olo. Ịwụ ha Uncle ada! Uncle Ịma igbe Bishop. afọ. Bịara nga Uncle bịa jụọ Bishop. nwanne gị what I said damn you! Damn you Hold ekwele on mụ iwe now. bata nga fo fo gị ara na fo gị Wee aka n'anya eweli na. eweli iwe, calm down. Aga m ehepụkwa gị mejie ize gị. Eweli iwe. Tụlee Rosanna. Mgbọrọ gị sị eze raga m ahụ. Olo, achọrọ m ihepụ Ele gị, ihe don't gbasara worry. eze m na interview bịara here? Chineke agba gị ọkụ. Sorry Eh? now. Ọ dị gị Sorry tụọ esi now. kwubi okwu n'isi gị. Sorry. Ah, are we fighting? I alụ ọgụ now. Damn you, ele ihe gbasara ịma igbe asụ gị bịa ga bịa complain eze m. Ana m Igbo asụ na, but Igbo ke m dị iche na Ele ihe Igbo. Igbo gị ji ara iche? Chineke agba gị ọkụ, nwa afọ Imo steeti. Bịara Sorry, here sir. ile ile ma ile ehepụ onye n'eze. Mgbọrọ gị sị etue m eze m etue. Mm-mm. Eweli iwe. Nwoke Ịtụ onye ọma. na-eji plier ga-echecha eze nwa Nwoke bingo. ọma, eweli iwe na ị ga-eme na onye chọziriri ịlụ m, ha ga-asị na ekwughị m okwu too much. Eweli iwe. Ikwughe ha ụka too much. Ele ihe gbasara eze m na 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 atara gị? I'm sorry, sir. Don't be angry. Eweli iwe. Oh. Icha sister amaghị ihe lachife Imo na-eme kọme gị bịa nga bịa. Chineke agba gị ọkụ, nwa bingo a. Ndo, ewe iwe, ewe eweli. Sorry, sir. Eweli iwe na mụ na gị ose gị ekwe n'okwu. Ọ just Mmadụ ole tarala gị? Hey, what's it tarala m? I don't, eweli iwe. Ama m that particular thing. Sekpuru ala nke ahụ, sekpuru ala. Nye that your sister phone, nye that your sister phone. Ọ nọ here. Ọ Call pụrụ. her for me. I don't know where she is. Sorry. Megide ihe ara gị fụfụta ihe a, Chineke agba gị ọkụ ya. Sekpuru ala, sị gị sekpuru ala. Chili aka gị abụ elu. Gị na onye takọchiga eze here? Mmadụ ole hands up, my friend. Chineke agbaghị ọkụ. Mmadụ Igbo asị. I'm sorry, sir. Na mụ na gị emeji ekwele nụ na. Asị gị chili aka gị elu. Chee ka m paakị kwa n'isi Ike nwa. agbọghọbịa na-amaghị asụsụ nna ya. Ama m kpeshi asụ asụsụ ma ama m Damn kpeshi. you, damn you, onye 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 mmanụ mmanụ. Sị gị chili aka elu. Mmadụ ole kụba marala gị otele? Chili aka gị elu. Hands up. Mmadụ ole tarala gị? Bishọp sokwana ihe m ga-awọ na sụọra m ọha ji ka m nwee ike ghọta. Mmadụ ole tarala otele gị? Damn, okay. Damn kwe gị di. Damn, damn, onye eze na-adịkwa n'ọnụ bịakwara gị di. Chineke agba gị ọkụ. Braga bịa etinye damn, damn ọ isi gị damn abalị. Okay. Mmadụ abụọ. Hands up di ya, hands up. Ka agbọghọbịa na-amaghị Igbo. Braga Sorry. bịa form onye ka ịfụ. I say I don't want that laughter from you. Ihe o meghe ihu gị. Ihe na-emegbuele m. Ọ m bulie Asị gị tee. tili aka gị elu. Ọ m bulie. Stand, sit kneel down there, hands up. Asị gị tili aka gị elu. Ka agbọghọbịa dị ka gị maghị Igbo. Braga atakọchi. Gị na onye chịga ọchị. Ifogha eze. Ndị mmadụ ha wee ịtụ ide eze ị na-efo ma ịhụ gị chọma nkịta chọma nkịta ma agwọ ma eghe ị na-efo eze. Ka amụ Igbo. A na-ata gị ele ụdị mkpu ị na-eti. Ama m ka m ga-esi cheta ya nọ tili mgba m nọ there. Genotype gị ogene? AA. Blood group gị? O positive.